My name is Sidney Davis. I'm from Boston. I am one of the Deputy Secretary Generals for the Council of Igbo States in Americas. And I'm here to attend with you the worldwide cultural festival of the Council of Igbo States in Americas. And right now we're on our way to the site that we associate with Ebo Landing. Ebo Landing. We're here in Brunswick and we're going to St. Simon's Island, where Ebo Landing, where the site of Ebo Landing is, where we will perform a sacred commemoration of what happened at Ebo Landing. And when we get there, you will find all about that. In 1803, our ancestors, men, women, and children from Igbo, were chained and forced across the Atlantic. They landed at St. Simon's Island, Georgia. But they refused slavery. Hand in hand, they walked in the waters of Dunbar Creek, singing in Igbo, "The water spirit will take us home," to the Omambara River. They chose freedom, even in death. They did not die as slaves. They died as Igbo. Today, that sacred ground is where we are standing today. And it is called the Igbo Landing, a place, a symbol of courage, of defiance, of dignity that no chain could break. As we gather through the Council of Igbo States in the Americas, CISA, we honor their sacrifice. We remember their tears and we keep their voices alive. We will never forget the day the waters carried our ancestors home through the Omambara River. Today here in the United States of America, Maze Zoke is joining my brothers to pay respect to my ancestors who were transported to this place. This event is a solemn one. Thank you all for being here. Many of you have made a long journey. God will bless you. At this point, the introduction begins. I'll speak briefly as an introduction. Ambo, afambo, na redirect. Douglas Chambers, okulunri, okome, ife munau munri. So, where we are here was part of the plantation of James Hamilton. I want you to remember that, because James Hamilton was the man behind the whole conspiracy to illegally bring captive Africans to this island, which was illegal at that time. He wound up one of the very richest men in America when he died in 1828 in Philadelphia. All of his wealth came from the captive Africans he illegally enslaved, including on this land. And if you look around, you'll see all these very young live oaks. This plantation here was famous for the live oaks. He cut them all. Some of the lumber from cutting them all was used to make the very first United States Navy ship, the USS Constitution. New York. I want to especially welcome, I'm sorry. Following ancient Gullah Geechee tradition, I must ask the elder, Queen Mother Eunice, do I have permission to speak? You do. Thank you. Yes. Now let me also welcome Eze Eri
34th Azora, the Aguilera Kingdom, Eri Kingdom, Onowo Bagana, the Honorable Onowo Bagana, na Abagana. Yes. Nah, he's a regent. Yes, and regent of Abagana. Yes. Let us welcome Dr. Algoji, our medical doctor, taking time off from her very large practice in New York City to help lead this weekend. Of course, Queen Mother Eunice Munjin Moore, Commissioner Griffin Lotson, and Commissioner Lotson, now also president of the board of the St. Simon's African American Heritage Coalition. Mother, we thank you. We are from this area, born and reared. The Igbo blood flows through my blood, through my DNA. And as it was already said, the Hamilton Plantation, they hired me a year ago to do a movie, not knowing that the Ebo blood flowed through my veins as well as it flows through your veins. Walking distance from here, if time would allow, they show that production of how it was on the plantation, as Dr. Chambers just said. We're glad you're here. I am super excited. I've been out here waiting on the delegation. They came from Costa Rica, they came from Canada, and I was here the last 2 hours. South Africa. So we welcome each of you from all parts of America UK, and the London, world. London, UK. And the world, London, that's here today. So we welcome you, and specifically, without drowning, I made sure whenever you have your libation, this is the water here that traveled all the way from the Ouambala to here to Ebo Landing. We turn this over to you at this time or later. I am Prince Elumuno. Hello, Mona. Hello, Mona. Hey, clap for him. Udo Iri Kingdom, so designated by His Majesty. We need to understand why we're here. Why are we here? This is not a tourist spot for us. This is a sacred spot for us. This has a significance of spiritual value for us. You're going to hear stories about Ebo Landing, and they are probably not the correct story that you will read about and that you will hear, because they will tell you that our ancestors came here and went back into the water and committed mass suicide, which is a lie. We don't believe in suicide. It is against our spiritual values for Igbos to commit suicide. That is true. What happened here was a vicarious act of freedom on behalf of all Igbos, because we will never be a slave to no one. That's Igbo. It is not possible that we can be a slave to anybody. We will not be ruled by anything or anybody. And that's why we have, as already here, to commemorate the spirit of Ebo Landing. Now, when our ancestors came off that boat and they were going back into the water, they said, Osimiri, Omambala, Buanyibia, Umiri, Umambala, Teani, Ejida. Look, this is the king of Amambala. I'm getting there. I'm coming. You see, the main tributary to Umiri, which is the River Niger, is Umambala. Yeah. That's it. Umambala flows through Ebo land, not the Niger,
not the Niger River, the Umambala River, which they call the Anambra River. You see, the English couldn't say Umambala, so they said Anambra. Yes. Hey. But the king of Anambra is here. Amamba. That is, the king of Umambala is sitting right there. Yeah. Okay? And he's connecting the Umambala of Ebo Land to Ebo Landing. So this is a great spiritual event that we are here to commemorate. Like I said, this is not tourists. This is not come and see what you're going to see. We're here to, and this is not regular ground for us. This is sacred ground. It is the ground where our ancestors came and went into the water, and we're here to take their spirits back. The king is here to take their spirits back to Umambala and Umambala land, Ebo land, and Ogileri. That's why we're here. As he aptly described it, the spirit of our ancestors who drowned at this spot were taken back through the Dunbar Creeks to the rivers of Omambala in today's Anambra State, southeast Nigeria. Spirit all over me. I feel the spirit all over me. I feel the spirit as we connect as one. Oh yes, Lord, I feel the spirit all over me. Oh yes, Lord, I feel the spirit all over me. All over me. It's such a blessing that you saw fit and choose to come back and acknowledge the spirit of our ancestors. Amen. And your people. Amen. We welcome you. We welcome you. Each time you desire to be here, we will be here. Amen. Each time you see fit that there's something that we could do to make it stronger, I feel the spirit. I feel the spirit. Amen. The youngest person I saw walking around, Where is he? Where is he? He cannot come here. just hold him, just hold him. Just look what we got behind us. The king. The ancestors are calling. I feel the spirit all over me. I feel the spirit all over me. I feel the spirit all over me. We realize, and I realize, I'm a descendant from many nationalities. I can't label my connection, but I'm a child of God. And by being in this area, I know a story, and I feel a story, and I feel the spirit, and I feel your comfort as you begin to let us know that in 1803, you went through something for us to be where we are today. And we will always honor and acknowledge your presence in whatever needs to happen. And we thank you for choosing this area each time, because this is where it started. Yes, they flew back. No, they were not massacred. But in our life and spirit, I feel the spirit all over me. I feel the spirit all over me. We have always been warriors. We don't give up. The Igbo man never gives up. Perhaps that may be our undoing, but we will never stop. So we've come here to connect with our ancestors, and that's why Eze is here. We have a saying in my place. Onye na-abụrụ onye Igbo na-eme gịnị? Ọ na-akwa. Agwa eziokwu. Onye ndị ga-abụ onye Igbo na-eme gịnị? Ọ na-akwa. Asị na eji ebe ọ bụla afụrụ onye Igbo ya eme gịnị? Ya bụ ọsọ. Divine, none. My president. This place is not only a place for God, it's a spiritual place for everybody. It's a spiritual place for Igbo. And then I think this is the right place really, because this place is where they walked into that river and then liberated all of us. That's right.
It's the freedom that they looked at and shouted and walked into the river. So I'm very, very happy that I'm here today to see this happening. Igbo worldwide should be looking at this. Luckily, we have Njenje. Njenje will bring this into the world. So for the world to see that this is not something that is in the dream books, this is real. Our people actually lived it, and now we're experiencing it. Here we are reconnecting with our ancestor. Queen Mother, forgive me. Queen Mother, Yes. forgive me. You're forgiven. Thank you. You're welcome. I'm standing on that protocol, all the protocol. Queen Mother said your spirit. I mean, I feel it. I know you all feel it. It's so peaceful. It's so serene. And I know that by the time we finish what we're doing today and we leave, we will leave with all that spirit in all of us. Yes. Because where there is peace, where there is peace and unity, there's always progress. And CISA will never ever fall. Because CISA will continue to unite all of us, any Igbo speaking person. My sister from Costa Rica. All right. Woo! I'm glad you're here. And all of you from different Caribbean countries, I know some of them will be with us in the hall, but I know they're here with us in the spirit. Igbo bụ Igbo ekene m unu. Igbo bụ Igbo ekene m unu. Unu anyị na-ebele ọjị dị ebe a dị ọjị na-ese. Bibe anyị nwere na Igbo bụ Eke, Oye, Avọ, Nkwọ. Nya bụ ọjị na-anọ. Ibe iti ọjị na-ese a bụ maka Amerika anyị nọ n'ime. Maka ndị basị elibele omime gịnị? Ana. Nwa na-akpọku Chukwu okike. Maka Ochukwu na mmụọ niile Chukwu kele bụ ma ezigbo mmụọ ma ajọ mmụọ kwete na ya na ebe atata. Ọ bụ na ọ bụrụ uche Chineke, ọ bụrụ uche mmụọ na ama n'onwe ebe a tata. Ọjị anyị na-ekwu maka ya, onwe eji na-akọwa ndị na-anụ oyibo na ọjị a na-anụ oyibo na nsụ oyibo. Ọjị ama na ọ bụ na nwere eji na-akọwa ndị na-asụ oyibo, ndị na-anụ oyibo ka a na-akọwali ndị a ibe na-ekwu. Ọ emesie ngosiba n'Igbo. Nwe na-ekene Chineke na ibe ndị o mere eme, na-ekene na ndị o eme eme. O dolo anya ndị isi anyị wee bịa ebe a n'arọ gara aga ma ekpere ikpele ma ebe niile ayọrọ Chukwu ma ibe niile ayọrọ mmụọ so ndị nna ma ndị nne ewee butere n'ebe anyị nọ tata. Unu ghọta na anyị ayọrọ n'arọ gara aga na ometara mkpụrụ ọma na ezigbo ibe na-eme. Maka arọ gara aga anyị na-ekpe ekpere anyị adịrọ dị nwa. O gosiri na aka Chineke na ebe anyị na-eme gịnị. Amen. Ibe bụ ibe kachasị ibe bụ na Chukwu okike ka ndị ọcha bịali na be anyị ụnọ ibe anyị nwere bụ angels and spirit ma anyị nwere ajọ mmụọ ma kịta n'ụwa niile ekwetego na Chineke bụ gịnị mmụọ. Chineke bụ gịnị mmụọ. O Chukwu kere ajọ mmụọ nya kere ezigbo mmụọ. Ibe anyị na-ekpele bụ ezigbo mmụọ Chukwu kele. Chukwu bụ mmụọ nya kere ezigbo mmụọ nya kere ajọ mmụọ maka na ọ bụ na ọ dịrị ya mma ma ajọ mmụọ dị mmadụ ama anụzi maka ajọ mmụọ ọzọ. Ma ajọ mmụọ na-alụ Chukwu ọlụ, ezigbo mmụọ na-eme gịnị na-alụkwuru Chukwu ọlụ. Ibe anyị nọ tata dịka ndị kwuru okwu ọ bụrụ okwu anyị ndọrọ n'ọnwa maka ịṅụ mmanya ma ọ bụ mgba egwu na anyị na-ayọ mmụọ niile dị n'ala Igbo na ndị ụmụnne anyị ndị ma nwoke ma nwaanyị nwụrụ anwụ ebe a bụ ndị nọchiri anya anyị niile n'ala Igbo ewee duru wa bịa ebe a wa bụ iwe duwa wa bịa wasị mba na nwa onye Igbo emevu n'ụzọ si na wa ama abịa mgba abụọ na abịa ama abịa mgba oru na ama abịa mgba anything n'aka mmadụ na ba ya na ebe a si wa bịa nya ka anyị nọ tata celebrate. And ibe anyị na-eme bụ ka mkpụrụ obi wezuo ike na ndokwe. Amen. Ibe anyị na-eme bụ ka mmụọ niile dịba n'ime Baịbụl mmadụ ka mmụọ niile soro anyị na luo na bere na Igbo. Na-ayọkwa ọzọ
ndị bụ nwa nwoke dị ma nwaanyị dị ya ka onye ọbụla mee akara aka ya mmụba niile site atawa gaba onye na-enwere ọrụ ka ọ nwee ọrụ onye na-alụ elu oyibo ka ọ na-aga n'iru enwe promotion onye na-enwere nwa ka ọ nwee nwa onye na-ndụ odi ka ọ nụọ odi onye na-enwere nwaanyị ka ọ nwere nwaanyị onye na-enwere ụnụ ka ọ nwee ụlọ onye na-eliju ọkụ oliju abụọ onye ọya na-aya ka ọ ya pụọ na-arụ ya maka onye na na-enu igwe meje etọkụ mmụọ anyị na-ekwu na mmadụ eme enwe ezu mmụọ na mmiri a na-aba mba ka mmadụ mgbe ọ na-aba bụ ezigbo mmụọ na ị na-eme ezigbo ibe ngosi ka Igbo na ụmụnne niile na-aga n'iru ka ụwa na-aga n'iru ezigbo ya na-emere onye ahụ ana na eke ezigbo ya omere onye na-eke ka o mee n'oye ka o mee na abọ ka o mee na nkwọ nwa kpọkụ ochie ka ndị nna nna ya ka o nyere anyị aka kpọkụ alụfa na omega ka o nyere anyị aka kpọkụ eze ndị eze ka o nyere anyị aka kpọkụ nna ndị na ka o nyere anyị aka kpọkụ oke ome ka o nyere anyị aka ịba aka ewu na-azụ ebe a ka ọ bịa n'azụ ibe abịa tata jee dee ihe dị n'akwụkwọ n'ibe abịa tata abụrụ n'ibe abịa tata siri ike na mmụọ anda Chukwu ma mmadụ ma mmụọ amago na anyị bịara ebe a tata anda ezigbo ihe anyị bịa n'ọnwa bụ ka ezigbo ihe emela onye so wee bịa ka ezigbo ihe emela onye kwere ekwe ka ezigbo ihe emeli ana Igbo niile ka ezigbo ihe emela na ụmụnne anyị niile gbasara ebe niile ka anyị kọta ọnụ mara onwewe ibe ọ bụ na e tiela ọkpa ụzọ na ọkụzọ dị ebe ahụ akpọkọ ochie ka nna nna ka o nyere anyị aka alụfa na omega ka o nyere anyị aka eze ndị eze ka o nyere anyị aka nna ndị a ka o nyere anyị aka ọka ome ka o nyere anyị aka mmụọ ezumezu ile na Igbo na oge akara ka elu asị anyị akara ka edele ngwụrọ ụmụnne anyị gbasara ebe niile mmụọ Igbo n'ochili steeti 16 na Igbo bataja na obodo oyibo niile ma Europe ma America walu abatu 11 country and Chukwu ekwuo n'oge a ka anyị ji amala onwe anyị na anyị mara onwe anyị kọta ọnụ ibe ụzọ na-adịrọ Igbo tiela ọkpa ụzọ eme gịnị nwa na-ayọ onye ọbụla bụ n'uche ma nwoke ma nwaanyị na-agba mbọ ka Igbo niile bụrụ ovu ka eziokwu pụta ire ka ọlụ onye abụ mma na-eke ka ọlụ onye abụ n'oye ka ọlụ onye abụ na abụ ka ọlụ onye abụ na nkwọ maka ọnụ kwu ekwute ma ya na-enebuo Chineke si anyị kwuo n'ọnụ anyị kwuo aka n'ụzọ na Chineke mmadụ emenye ego mmadụ emenye ụlọ mmadụ emenye moto mmadụ nri enyechu n'ọnwa mgbe gịnị kwuo n'ọnụ ya ka anyị na-ekwu tata nwa na-ayọ Chukwu na ọ ga-aka ka elugo ndị niile gbara agụ na-asa bụ emi na-asa obodo n'isi wa bịawa ka ịmara ihe na-eme tata ezigbo ihe na-eme tata eme n'ezinụlọ gị onye eme na eke onye eme na oye onye eme na abụ onye eme na nkwọ nke izi nna ya Chukwu ka o jiri ndụ arụ ike wa chọọ onye ọbụla mma ka o jiri ndụ arụ ike wa chọọ onye ọbụla mma jiri wa akwa nwe wa chọọ onye ọbụla mma onye ọya dị n'ezinụlọ ya ka ọ ya pụọ n'ezinụlọ ya pụọ olobie onye ọnwụ na mmụọ ọnwụ na edebe ka o si n'ezinụlọ ya pụọ fọ onye ruo bie amosu na-enye nsogbu ka o si ezinụlọ gị pụọ ọgwụ na-enye nsogbu ka o si ezinụlọ gị pụọ ka onye akwụsị ka onye apụta ire ka onye awuo ewu nọ ka o wuo n'eluigwe adị Igbo mma na-eke adịwa na oye adịwa na nkwọ adị ụmụnne Igbo niile ibe ọbụla ọnụ na ọnụ ezi mma na-eke dị n'oye dị na abụ dị na nkwọ eziokwu ya pụta ibe nwanne anyị eji bụ Nnamdị Kalụ aka ji arapụli ya aka ji arapụli ya nwaka ji arapụli ya aka ji arapụli ya esi na ya rapụrụ onye ahụ atọ n'ime ebe ahụ nwa na-ayọ ndị Suza Amerika ibe ndị a na-aga n'iru na ọ ga-akara ka elugo ọ ga-akara ka na mmụọ ma Chukwu ekwugo na oso Suza nwa bụ ọganizeshọn ya eji na-achị na Amerịka so Suza nwa bụ ibe nwere ibe a na-aka aba ibe a na-aka aba bịa na-abịa nzọpụta ibe mkpụrụ ndị nna nna anyị nọ si ka na ndị Igbo ka anyị bụrụ ovu ka anyị kọta ọnụ nwa na-aga na ụmụada na-emere abụ ọ dị ndị Suza mma o adịwa na eke o adịwa na oye o adịwa na abụ adịwa na nkwọ ana m ayọ onye ọbụla If you do what your forefathers did, is it bad? No. When you bring color or not, you've brought life. This is life. This is our life. When your father give you the color nut, it's not going to burn you. Your father loves you. Saying that if your father passes the torch to you,
You shouldn't let it go off in your hand. You need to pass it to your next children. You raise them, teach them. Don't let them go down. If your dad gives you the torch, pass the torch to the next generation. Are you with me? Can I get a witness? Yes. When the birds fly together, the eagle and the vulture and the hawk, our forefathers say, may they fly together in peace and don't tear each other down. Live and let live. That's what our forefathers said. So work with other people, work with white people, work with Spanish people, work with other people of other tribes. Don't hate, love them. Are you with me? We are done with the spiritual part. At the spiritual part of this event, there were photo sessions, but I took time to once more look at this location called the Ebo Landing, a place that symbolized courage, defiance of my ancestor, of dignity that no chain could break them. I felt proud to be part of those who have come here to honor their sacrifice that we may be free, and free we are. At this point, the event now moved to the location for the cultural performances, where our siblings from Galaguchi would also be performing. The ancestors. But one of the last things she said to me, and I said, I'd like for you to do your DNA. I said, it's easy, it's a swab. And I was bracing myself for no. And she said, I want to know where I come, I will do the DNA. So I stand here today as an ambassador to the world, as the mayor pro tem of the city of Darien, Georgia, and been invited by His Majesty that's here today, that I am fully DNA with Ebo, thanks to my mother, allowing that to happen. So we're going to present what came across the water through enslavement, and we kept the Ebo alive. And some of those that survived, as they said, it wasn't suicide, but they survived. And when they left St. Simon Island, we have Sapelo Island, Miss Sophia back there, myself and others, they came to the other plantations. And at those other plantations, you have the Gullah, Kichi, Ring, Charlotte. One of these days, from St. Simon Island, one of these days, one of these days, when the Lord called me, Brother Jack, one of these days, my people, one of these days, my people, one of these days, when the Lord called me home. Now we have some special filming today that will be spread throughout the United States of America. A production that worked, for those of you from America know Otis rating. So we're doing some special filming. You may hear some loud noise because of the drones. So in a few minutes we're here, we wanted especially to do this and got permission to do this filming along with the Ebos that's spreading around the world through modern technology. So if you see little strange things happening in noise, it's all to spread this World Ebo Festival. Is that all right with you? All right. Book of Revelation. Oh yeah. Book of Revelation. Oh yeah. Book of Revelation. Oh yeah. The people keep coming and the train gun goes. Oh, freedom over me.
Dr. Mrs. Uzamaka Josephine Agoji. I'm the first woman president of CISA. Today, we are celebrating the connection. The theme of this year of Council of Igbo States in Americas, the theme for this year 2025 is connecting with our ancestors. The ancestors, they were here even previously, but the marker we have, the date in question is 1803. 1803, some of these ancestors were brought over here. They were promised a job, they were promised a good livelihood. But when on getting here, they now chain them up as slaves. But because of the kind of Igbo spirit that we have, we don't really like, we like to work hard. We like to work hard, we like to hold our own. So because of that, and they felt they were deceived. So they all agreed that they would go back through the water, Omambala, that the water brought them here and the water was going to take them back. And with this, they all went into the creek. So we come here to appease their spirit every year. Every summer, we come to appease their spirit. We come to reconnect with them to tell them, yes, you guys laid your life for us. We know you did this, and you guys should be at peace because we really recognize that and we appreciate that. So that's what CISA does every year. Every year, so it's called Worldwide Annual Festival. Next year is going to happen, but this year is Anambra finishing up. Next year, Anioma will start and then do it for 2 years, and another state will take over because CISA covers the 7 Igbo-speaking states in Nigeria. West, Imo State. Achigom CISA, and you want to emeritus. But right, vice chairman of the board of trustees or board of presidents. CISA, Wako, Meka, Ani, Waputa, Omenana, Nasuso, Nibu, Kana Fiano Wanine. I can't wear Bambo Kibia. One week, you can Kazisa, Ozia Candibu, now fair Obona. I buy Tatabo, Ebe Munai, what I hear Kahabu, Hassan Haga, Kamahabulu, Habayana Miri, Bobiha, Chigatana, Anibu, now Omambala River, Miramambala, Miri Kabu, Bulahana, Miramambala has to Chief Matthias Mbafolo, Imo State, in the state of Michigan. Anụmanụ dịka onye na-ahazi maka mgbasa akụkọ na ndị na-agara ọha ozi, ndị oyibo na-akpọ ya Director of Publicity and Media. Ihe a na-eme taa nwoke ihe ọkwa na ihe ebidoro kemgbe ọgụ afọ 208 mgbe ebidoro dịka ihe nhazi ọmụmụ ndị Igbo n'Igbo village. Nke anyị na-emekwana taa bụ nke 12 ya. Anyị esila ebe Igbo village na Virginia bịazie ebe ndị Igbo gosiri na na-ata isi ndị Igbo ata. My name is Chief Ugonna John Gregg. This Brunswick is it's a combination of many things. It's for sure a celebration of Igbo-ness and being Igbo. And we do it annually, and I've been coming for years now. It's a fantastic event. It's not only a cultural event where we celebrate that part of being Igbo, but we celebrate who we are. And quite interestingly, the way it turned out, people came separately to this event, all with the same intention to talk about who we are, who are the Igbo. And it was actually not only enlightening, it was uplifting, and it's the kind of thing that I hope that the taping of the event is something that you'd be able to see. Anybody who gets to see that, it's just a wonderful capture of some very insightful things that make the description of who the Igbo man really is. My name is Delia Jufo.
I'm from Ibuzo in Anioma. It was very significant yesterday to see a place where a group of people chose death instead of slavery. Hence the maxim of the Igbo, give me liberty or death. Where a group of people refused to be enslaved and chose to go back to the river. History, legend has it that they walked back. Some say they drowned, but there's no evidence that they drowned because the voices are still being heard. But the significance of the events culminating in the action yesterday and today is the renaissance of the Igbo race. We have come to adopt Brunswick as sister community, a community for Council of Igbo States in America. And you saw the mayor yesterday, or was it earlier today, granting a status to CISA in this place. It is evidence of the indomitable character of the Igbo man, that wherever they go, they make a home. Ahambo Douglas Chambers, Chief Okulunri Okome Ife Umuna Umunri, one and only. We're in Brunswick, Georgia, at Selden Park. This is the annual CISA Ebo World Fest, and I was invited again to help participate and provide a tour of Ebo Landing on St. Simon's Island. So it's a blessing to be able to show my title, my chieftaincy, to people who appreciate and accept it. And I'm grateful. First, it's a little event that tells a universal story, and it expresses a fundamental core Igbo belief then and now, which is, as I say, the core message is, you may enslave my body, but not my mind, not my soul. And the story, let's remember, is not about suicide. It is about the ancestral Igbo belief in reincarnation. Ilowa. Iluwa. Secondly, also then, for Gullah Geechee, the story of Ebo Landing is a story that has inspired people, black people here, for 10 generations. And it's a social memory of Africans in general, and Igbo Africans in particular, as noble ancestors. Noble ancestors. My name is Dara Austin Akabeze. We're here for the 2025 World Igbo Festival. And I want to start by thanking Njenje for being here in person. Here in Brunswick, Georgia, United States. Came all the way from Nigeria to UK here to come and broadcast this event. And it is a live stream, live. I was watching it. People were calling me from all over the place, seeing what is going on here. So I want to thank you for what you do for the Igbo race. This festival is very important. It's to showcase and to reconnect with the African Americans about the impact and the connection we have with them. So we bring in our families. I live in Atlanta, Georgia, but this is my third visit to CISA event, to this World Igbo. I was in Virginia with my family. I was here last year and I'm here this year, and will continue by God's grace to come because of the importance of this event. The Dunbar Creek incident was where the Igbos refused to go into slavery. That's how the Igbos are. Right after the Civil War, we refused to be second class in Nigeria.
with $20, the Igbos decided, made every effort, and they were able to come back strong in the matters in Nigeria, both in politics, education, sports, and what have you. So we are very resilient people, and the Dumper Creek remembers that spirit of the Igbos. And I want to ask Igbos worldwide to keep that spirit at all times, because that's what has driven us to this stage. The Dumper Creek incident was where the Igbos refused to go into slavery. That's how the Igbos are. Right after the Civil War, we refused to be second class in Nigeria. With $20, the Igbos decided, made every effort, and they were able to come back strong in the matters in Nigeria, both in politics, education, sports, and what have you. Apollos Okuchunwa, a professor of history and Africana studies at Bowling Green State University in Ohio. In here, I it's a very, very significant thing, particularly unyaha I garana na kukumiri and Dumper Creek. Ebe ndị Igbo agbatara ohu n'obodo a si na enweghị ohu ha ga-agba, that they will never be enslaved, that they must live free or die. And that was the first step towards what we call civil rights movement, because their love for autonomy and so on didn't permit them, didn't allow them, to be enslaved. And in fact, I think that's what we're here for, the commemoration of that incident or that event, that revolt in 1803 called the Ebo Landing. That's what we are doing here. And again, also, it's a festival of Igbo, a whole lot of things wrapped together. It's a festival of Igbo arts and culture, and also a way to unite Igbo or United States and all over the world, so that we can celebrate our culture and art. Ahambu Nkechinere Shannon Mbama. Ahambu Goshi Mbama. We are at a place called Brunswick, Georgia. We're at Selden Park Recreational Center, and we're here to engage, learn about our culture, pay respects to our ancestors that sacrificed rather than become slaves. They take the water home. So we're paying homage to them. We're using it as an opportunity to educate the youths. We are watching their performances as we speak. Not everybody committed suicide or jumped. Some survived and went back and continued the lineage. So some of those people were with us today, like Galagushi people, they're part of the people who survived. So we're celebrating the culture, they're learning from us, we're learning from them. I think it's the ultimate sacrifice. It just shows how resistant Igbo people are till today. We've set ourselves apart. We honor every stage in our lineage. I think it's just one huge example of how resilient we are. It is the sighting of where Ebo Landing is, where Igbos rebelled, and rather than be captive slaves, they walked back into the river and they chanted a song, which of course I don't know. And I'm gonna beg up on people to teach us that song. And my name is Claudia Osadia May Mbama. And I guess this is one of those things where a bit of destiny is in a part of my story, in that my grandfather was a Marcus Garveyite. So Marcus Garvey was a back to African person who was from Jamaica but came to
the United States. He had traveled a lot in the Caribbean islands. And so it's interesting that at least maybe 5 of his grandchildren or great-grandchildren have touched and lived in Africa. So in that sense, we at least have fulfilled some of my grandfather's dreams. Chief Ihezie from Budi, Imo State, precisely Oru West, and reside in London with my family, and self-employed into recycling and online book sales. We've come to join our brothers in United States who has taken it upon themselves for many years to connect with their ancestors. They were forcibly removed from Igbo homeland. What this particular event is all about is a celebration of Igbo slaves that were removed sometimes 1803. And when these slaves got here, in the same characteristics of Igbo man, how he cherished his freedom, when they arrive and observe the condition that awaits them, they decided, to take their own life by drowning. And it's been called Ebo Landing. And our brothers, Igbo brothers in diaspora, now taking it upon themselves to every year remember those Igbo brothers that came here many, many centuries ago that drowned instead of being held captive as slaves, which goes to show the typical Igbo DNA. It is either their freedom or death. And Igbo man does not compromise anything with his freedom. He might turn the other cheek away, but it's not permanent. And those slaves drowning, like I said, is something that is peculiar and in real characteristics of an Igbo man. And I thank my brothers who have taken it upon themselves to regularly come here and remember the ancestors that did this. Pụtara omenala jikọrọ Igbo. Ndị mmụọ na ndị egede ya nọtara ọjị. Ihe anyị ga-eri bịara anyị, ma nke ga-eri anyị abịala. Anyị ga na-eje n'abata. Okwu agaghị akpọ anyị. Okwu agaghị ama anyị. Ọchụ ọkụkọ nwada, nwa ọkụkọ nwee nwa ọsọ. Egbebere ugobere, nke si ibe ya ebela. Agaghị akpọ ya o, mana ya zi ya ebe ọ ga-ebere. Ọ ga-adịrị anyị mma n'Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma n'Afọ, dịrị anyị mma na Nkwọ. Ka afọ a pụtara anyị ihe ọma. Ụmụnne m, anyị ga-adị n'oke echi, maka na echi anaghị agwụ agwụ.
anyị ga-adị n'ụka ede maka na etinye ede n'ala ọchịrị ụmụ pụta. Anyị ga-adị nụ ka nnu maka na nnu si na asị agaghị akọ ya. Asị mmụọ asị mmadụ agaghị akọ anyị. Ụzọ anyị ga-adị ka ụzọ mmiri maka na ụzọ mmiri anaghị echi echi. Mbọ niile anyị na-agba ka a mere anyị mkpụrụ ọma. Anyị na-aga ọjị a na-asị nne na nna zụchụọ ụmụ ka ụmụ ha zụkwa ha. Anyị na-aga ọjị a na-asị nne na nna zụchụọ ụmụ ka ụmụ ha lezikwa ha anya. Igbo si na nwoke tolite o chiri ibe ya. Anyị ga-adị ka ikuku maka na ikuku adịghị ama n'ọnya. Anyị ga-adịkwa ka osisi akwụrụ na akụkụ mmiri maka na osisi akwụrụ na akụkụ mmiri anaghị abụ akwụkwọ. Anyị na-arịọ Chineke kere ụwa maka udo, ịfụnanya, ọganihu, ahụ isi ike na ogologo ndụ n'isi anyị niile.
Onye nwere ukwu ya gbaa ya sheki enye esi okwu.